Since 3 months ka iji 1000, ọ gwara ya agwa, ọ bụrụ taa ife ọbụla ya eme na ihe nyere m ego ata ata, Chukwu ajụ. A very wicked somebody. Ajọ ọhụ nne gị. Orumiri na-eli mmadụ, onye ọnwụnyụ anya. Mọlaite ọlọ mmadụ ka m na-akpọ ma ọ dị mọ. Rọnụ. Ọlọ mmadụ ka m na-akpọ ma ọ dị mọ. Ọnwa ọ dị m ọsọ, my brother. Oke kwuru ebe ọ na-asị na ọsịsọ, gịnị ka ọ dị? Onwe ebe m na-arụ ọchị onwe. Ị na-arụ ọchị? Ọ dị Ebe? m, ọ dị m ọsọ. Ego nwakwanụ? Eme ege mpụta kịta. Ọ dịrọ possible. Ife ọbụla ya eme na ihe nyere m ego ata ata, Chukwu ajụkwa. Mpụta kịta Ọ nye dịrọ gị ego. possible. Since 3 months ka iji 1000, ọ gwara ya agwa, ọ bụrụ taa ife ọbụla ya eme na ihe nyere m ego ata ata, Chukwu ajụ. Ego na na onwe ebe m na-arụ ọchị. Ọ dịrọ possible. 1000 iji since last 3 months ka ị na ka ọ bụ tata ka ọ ya bụ ihe ata ka ihe enye m ya. Enye gị. Ijere m ya eluigwe anụnwa ya egbudo ụwa. Nwoke nje wani m ego na nọọsụ. Ndị njikwa buru ibu bụrụ nwoke njikwa Ọ m na-eji anya. ga ya bụ iji si ọgwụ. Na-enu gị Ọ anya. dịrọ possible. Ị na-akparị m too much na ị na-akparị m, ị na-akparị m ogene. Ịchọkwa ka iwe ọ ga-enye m ego m. Onye onye na-akparị m n'ụzọ. Ọ ga-enye m ego, nye m ego. Ọ ga-enye m ego. Onye akara bụ onye aka mere onye alụ. Negoro onye anya o, negoro ịdị ọtọ anya o. Kiri fọ. 1000 o ji since last 3 months nye nye nyọjụ ya na-enweta contract. Kenye onye eji anụ, onye eji anụ, onye eji anụ. Na-enye ego na Ọ ga-enye m ego m biko, ọ na-asị na ya enye m ego. ya ka na-eme ọfụ m Ọ n'ụzọ ya ga-enye m ka ego m. na-eme. Ịchọ ka akparịdebe ya, ịkwụọ m ụgwọ m. Ịchọ ka akparịdebe ya, ịkwụọ m ụgwọ m. Mpụta, mpụta, mpụta nye ya gị, mpụta nye ya gị. Since last 3 months ọ kwara apụta apụta, mpụta ya bụ ife a. Ọ ga-enye m ego m biko. 1000. Ama onye onye abụrụ onye okwu. Ọ ga-enye m ego m biko. Ife ọbụla na-eme ihe eme na ihe nyere m ego a, Chukwu Ọ achụkwa. na-ego ego amaka amaka amaka. Ọkwa ị Ịjọ njọ. Raka iji. Ịdị njọ mmadụ. Ịdị njọ. Ịdị njọ. Ịdị njọ. Ọkwa ife oge ndị mmadụ zabere ya aza, ịdị njọ nnukwu, ịdị njọ. Mana iji agwọ na Eji m ego, mana sị na m enye ya ego ya. Onye onye ebita soul. Unu jide ụgwọ na-akwụ n'ụgwọ nwere ihe ọ bụ. Asị m na mme, asị m na Daga ama nya bụrụ onye okwu na ụka. Mgbe ụfọdụ ọ na-achọ okwu na ụka ha onye a, mgbe ụfọdụ fụ m n'ụzọ, ọ na-akụzi aghara asị m maka 1000. Esi tugoro nya na bụrụ onwe ya gara okwu na ụka nwere ihe eji okwu na ụka eme. A very wicked somebody. Ọ bụrụ na ọ bụla nkụwa ya kụwa da boy ọnụ. Ị na-ehi eh achọ m bread. Ọ yari ka ndị nnekwu ya yari. Ọkwa ịchọ nke dị fresh? Fresh one. Jee jee ebe ni na nke mma nke iru after shop ya nke ni ebe a, umbrella white dị mgbe na-apụta ka ọ na-eme offload fresh one ya. Mba, nke nwaanyị ni na-agwa mmadụ eziokwu, nwoke m ọ sị na ọ chọ nke dị fresh na nke mma nke mgbe na-agba ata ka a na-emeri offload bread ebe ni ma ma after fọlụ nke ni. Ya abarugwo. Ọ sị na ọ chọ nke dị fresh. Ne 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 ne. Eh eh. I can't accept that.